ugbu a ihe ama na kemgbe afọ 1960 Nigeria nwere onwe ha n'aka ndị ọcha. Onye Igbo abụbeghị onye isi ala maka ọ dị ugbu a onye isi omeiwu bụ Senator Lawan agwala ndị APC ka e bụrụ ọkwa ọchịchị 2023 bunye onye Yoruba. Anyị apụtagono ga ka anyị jụọ ọha na eze ma onye kwesịrị ekwesị ma onye ziri ezi. Ọ kakwa n'isi Mbido TV ka anyị na-ewetara ụnụ ya. Aha Ọkwa Nwaada Ụzọma Morin soro na anyị. Uche m na ka ọ gaa na South East, ka ọkwa ọchịchị gaa na South East. Onye bụ uche m. South East in the sense that ka is either onye Igbo wu president, onye Yoruba wuzi vice, or onye Yoruba wu the president, onye vice to onye Igbo. So I think it's fair like that. Well, ka ọ gaa na South East or South West. Ha. Uche m n'okwu a ọwụ uche ọ bụghị ihe dị ekwesị iburu ọchịchị abụnye ndị Igbo maka gịnị ndị Yoruba achịgo ndị Hausa achịgo ndị ọchịchị ha enweghị isi enweghị ha ma achịta. So ka m kwesịrị ka anyị tegoro ndị Igbo mara ma ha makwa gbasara ma ndị Igbo anyị nwere uche ihe gbasara anyị onye ndị na-alụ nwaanyị si na-abịa wasaid na-alụgodi nwaanyị ha ga-ama na ha na-alụta ezigbo ihe. So ekwesịtara ya nke bunye anyị ya ka anyị uzi ha ụzọ otu esi asị ọchịchị. Ihe gbasara ala anyị abụ Naịjirịa, ọ bụrụ ka eme ya ka ihe kwesịrị ka ọ dị, aga m asị ka eme onye ka emela ibe ya, mana ihe dịkasị mkpa bụ onye bụ ọganiru obodo a n'obi. Mụnwa dịka o siri dị, anaghị m adị partisans n'okwu bekee ka ha si akpọ ya, abụ m onye pati mana abụ m ezi nwa afọ Naịjirịa. Ihe na-adịkwanụ m mma n'obi wu ka eme onye ka esi mere ibe ya. Ọ bụrụ na Hausa achịala, Yoruba achịa, ọ ga-adị mma ka enye onye Igbo ohere ka ọ chịa. Mana isi m kwuo bifo anyị asị nye onye Igbo ohere ka a pịa aka, ka a pịta onye bụ ọdịnamma obodo a n'obi. Ọwụ onye wee nye ya onye Igbo ọ sị na ọ ndị Igbo, enye onye Hausa sị na ọ ndị Hausa, enye onye Yoruba sị na ọ onye Yoruba. Biko si merenụ ka emere ibe ya. Onye Hausa achịala, onye Yoruba achịala, sinetọ biko hafụrụ onye Igbo ọchịchị ka ọ chịa. Ndewo. Daalụ nne ịgbalịala. Ọha na eze na-ege anyị ntị. Ụnụ afọ ka o si wega n'ụbọchị taa. Ụnụ afọ na-ajụ nke anyị jụrụ. Ụnụ anụkwara na ọsịsa ndị mmadụ sara anyị. Na ụfọdụ si na olugo ndị Igbo ka ha chịa obodo anyị a. Ụfọdụ sikwanụ na ọ bụ na ndị Igbo chịa na obodo anyị adị mma. Uche ya adịghị ya njọ. Ọ ka kwana onye kwu uche ya. N'isi Mbido TV ka anyị si wetara unu ya. Aha Ọkwa Nwaada Morin Ụzọma ka emesịa nụ.